In Igbo spirituality, buying of land without performing good ritual, Ogbuefi, does it have any implications? Yeah, thank you for that question. Ihe o ji adị mma igwe ana egbusara ana mme ka nkọwalụ gị. Echefuna na ana ebe anwa igolo ana ịya alụ ụlọ. Na o nwere ndị biburu ebe a ndị gboo na mgbe ite aka. Ma ụmụ mmụọ ma ụmụ mmadụ bibu ebe a. Mana ịmara o nwere ike ụfọdụ ebe ahụ ụfọdụ ebe enyiri mmadụ gboo nwere idea. O nwere ike ọ bụrụ onye ndị na-eme njem mgbe gburugburu ịmara mgbe gbugbu a na-transfer mmadụ na nweta isi obodo dị etu a were ụkwụ transfer na obodo tere aka jee setụrụ. Ụfọdụ nwere ike gaba ofu onye n'ime ha yaba ahụ n'ụzọ ọnwụọ ha ama ebu ya na abefa ma ọ jee na bụrụ ozu nkịtị jebe n'obodo ha na-aka ije setụ. Ife a na-eme ohe egwu ana meri obere funara nye ya ebe ahụ. So ị nwere ike isue na ebe ị na-achọ ịlụ na igoro ego na onwebere onye enyere ebe ahụ ma ọ bụ na onwebere ọta ewuru ebe ahụ maka na o nwere ike first settlers nwere ike isetụrụ ebe a ugbo ọta dị ya. For any reason, ha relocate here. Ha nwere ike relocate ya wa achụrụkwa ọta ha mana the remains ka dị na ana. So ọnya pụtara ọbụ na igoro ana nke bụ eziokwu na ana naturally mgbe mba na-ego ego mana kịta a na-egosi ego ịpafọm cha the right inye onye gịnị ya nwa ana anwa ego. Then igbuzie ihe mmee ihe eji egbu ihe mmee abụ ka ọ bụrụ a covenant. Ihe onye a ga-ekwu ụbọchị abụ na ana dị etu a tata na nya bụ Ikenna Obi na ya na-elesi gị bụ Ifeanyị Okeke ana na ego i nyere na ana ama abalị ya na ya ama abalị ya na nsogbu na gị nwakwara ya ebi na ana ama ahụhụ n'ọkụ na ọma ajụwu n'oyi chipụta egbuo nnekwu ana egbucha nnekwu ana then egbuo oke ọbara Ikenga gbuo ewu na ya ma na-egbuoro ewu ana ihe eji mie ọbara ha tasara na ana ebe anwa is to appease ndị bi ebe ahụ ndị bibi ebe ahụ ebe obi ha gwa ha na mmadụ na-achọta ịbịa bi ebe a na-ekwena ka ebe a nụọ onye a n'ọkụ. Nke ịbụa ọbara ha butere ebe a wee covenant ha nwa ga-eji wee sị yes we witness it the day Ikenna Obi lesịrị Ifeanyị Okeke ana. So ọnwede ka echi Ifeanyị Obi ji wee sị na ana nka wee bute idonye na ana ndị ichie ndị bịa witness so wee ri ihe mme anwa ga-fight ya battle. So eji ebuso ọbara ahụ ibuso ọbara ụmụ mmụọ nọ na ana esogo rie ọnọdụ etu ị nọ kịta iwu ya dị ya mgbe Ikenna na onye na-etu agbara akwụkwọ isorie ṅụọ mmadụ enwere ike ịsị na ya na o mere. So nke ahụ inyere owu dị pateka ihe apatekiri iji wee bịa witness etu mmadụ si agba witness sign ụmụ mmụọ erigbo nke ha wee kwudo na ha nọ bụsị onye agoro ana dị afọ na ana abalị ya daalụ.